na nke pụrụ m ihe niile isi anyị ekwukwana ka enwe ihe ọbụla ga-anọchi ụmụ gị ebe ebe ị nọ. Eze bi n'elu ọgọdọ ya na-abụ n'ala, o ji ofu anya enezu ụwa, onye a na-emechara ọgwụ. Anyị aghara ụmụ gị tinye n'aka gị ugbu a. Nna, ka ngọzi gị, ka amara gị, ka ọ dị mma gị nna nke pụrụ ime niile zuo ha n'ahụ ugbu a. Bụrụ ha ụzọ kpere ha azụ ezi onye nwe anyị. Ife ọbụla na-akpagbu ha anyị enweghị ike ịma, enweghị ike ikwu Jehova. Nna, ka igboro ha mkpa anyị n'afa Jizọs. Ezi onye nwe anyị gbaa ha ume, gbaa ha ogige ndụ na abụghị ogige ọnwụ. Chekwaa otute na mbata ha. Bụrụ ha ụzọ nna, kpere ha azụ. Ka amara gị na ngọzi gị n'ihe atụ atụ ihe enwe Jehova si n'aka gị abịa zuo ka niile bịa nọ n'afa Jizọs. Nye ha ogologo ndụ na ahụ isi ike, nye ha mmụọ nke irube isi, nye ha mmụọ nke mmụba. Nna nke pụrụ ime niile, ka ọbara Jizọs gbaa ha okirikiri na ojije na mpụta ha site n'afa Jizọs Kraịst, ọnụ na-ekwuru anyị wee zọpụta anyị.